all these senators, and moreover, Ebonyi governor and the Enugu governor, we any day when we tune one on one. Unu la wutu dilo ọchịchị ahụ no mara kwa o. Not aga echetekwa unu o. Ihuna Ebonyi governor. Ihuna Enugu governor. Ndị unu na-akpọbatara ndị Fulani ka ha bịa gbusi anyị because of your selfish interest, your politics. We are talking, we don't play politics with our land. We don't play politics with the future of our generation. Ilaka godinia ụmụ gị aga etres ụmụ unu mata ebe ha nọ. Aga deal our generation, we will deal with your families one by one. Even though we may extend to ebe nwunye unu ha shi your wife their own home. Aga may extend this thing to everywhere unu relation. You people are causing a problem. Unu emende Fulani ana abatala wa state lebe rep ụmụnwaanyị egbushi reverend egbushi onye ọbụla. Unu asu na eme politics because of rep bụ nwanne unu nwaanyị, rep bụ nwunye unu eji security aga. Marakwa ewechakwala ndị chịrị gọvanọ lala ejikwa security aga. Ọkwa ihe mere na in the next 19 years anyị ga-echetakwere gị ya. Mgbe ahụ ịkọsụchara disaster ihe ma akụfecha ya ọdara awọ unu kwere onwe unu ugwu. All the politicians adịkwa onye obi dị mma ebe unu nọ. Ya time a gafekwele mgbe ala egwuregwu o. Ịhụna unu gị bibi ime ndị nne anyị agaghị agakwala la farm ala atụsụ ụjọ because of the decision of the governors. This thing is growing o. Unu wefukwa aka enwe before ya ọghọ aka mmadụ o. Onye ọbụla dịkwa ngre ebe unu nọ o. Onye ọbụla dịkwa ngre ebe unu nọ o. Onye na-achị ma akụnụ watch Senator Abaribe. You watch Senator Abaribe. The man, even if ndị Fulani, ndị North, they respect Senator Abaribe because only push okwu only defend his people. O man I woman near. Only defend anyị. And that's why I lay egwu. I only came at your but Senator Abaribe, he's defending our own interests. In who no there, governors, former governors, one day, I didn't have when Bob Logiaru, Ogile Bella family on your bella, on the Chirani, show Ibushani, one day. I don't want you to me or where for 1 year one you get like one governor or you're like a free last street or Uno Vrugolobio at Onyobla, you were the Onyobla. Well, unquale Kunu that time will come, even though what time Una Yoko better diaspora. Ma from P to B, my born on all ala England, I glaze so areha. Enwete. Information I like you now, we say to our spy, Imam Bunu take off from Nigeria. Ndị no report agwanyi bunne meje travel. Agwanyi ebe bodem pass unne head ito. Akpọ ndị na ebe ahụ echere unu. Akọchunu ha ga-akụ unu na diaspora here Akọchunu ha ga-akụ unu here Unu kwere onwe unu ugwu. Unu change kpụgharịkwa ọkpụ unu ka ilu unu nọrọkwa the same place o. Because of unu emere ka unu in the name of your ilacho your president, ilacho your minister, your own selfish like Joe Igbokwe anya ka anya ahụtali ya that one day isi aga bali talk. Joe Igbokwe isi aga bali talk one day. Enwe adịghị enwere ikwu. Mgbe ogologo ya ruru unu ga-makwa that I get revoke. Watch kwa na onye ọbụla na-ewezi iwe na unu gworo onwe unu ugwu unu anachi anyị unu gworo onwe unu ugwu obi adị anyị mma unu na-eme eri ego na-eme unu arụ ụzọ arụ anything ịhụ aka ịkpọtara ndị ke Fulani ahụ ọ ga-eri unu gwuru anyị iti okwulu tu trouser unu eri ego niile ego steeti tinyere akpa unu anyị nwere ike ikwu ga anyị alịwa but ịhụ aka imere anyị ala awụ ndị Fulani batara Enugu
ịbatara Ebonyi steeti nwanne Dave Umahi kwere onwe gị ugwu ihe ọ fọkwara gị 3 years time na-aga awụtukwara ọchịchị ahụ ya ọkwachi na ị chọrọ iji Tinubu achị nwanne ọ ga-awa ọkụ because adịghịla ivoturu Tinubu ala Igbo ya ọ gara Tinubu ịlachi ebe a Tinubu nwanne dachara ada